Join at the house, boss at the house. If I do below, I couldn't be in the house. 10 boys, guys. You know. 10 boys. Yes. Well, 10 boys be in the house. Mgbe behind with a money, no. And when you motor, I found on a guitar. A kidnap and not to 6 million. But it's a papa babu the person. And all lose. Ndewo gị anya ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa obodo akparala ụmụ ikorobịa mmadụ 4 bụ ndị a na-enyo enyo dịka ụfọdụ n'ime ndị ji ịtọrọ mmadụ wee mere aka ọrụ n'obodo. Nke a mere n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South n'ime steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị jidere ha gosiri ha ma kwukwanụ ka ya bụ ihe si wee mee. Dị ka ha siri kwuo, ha kọwara na o nwere otu nwoke onye nke ndị ntọ tọrọ n'ime ụgbọala Highlander ya wee napụ ya ego ruru nde naira 6 bụ 6 million naira n'olu bekee ma mechaa gbuo ya bụ nwoke egbu. Ha gakwara n'iru wee kwuo na ọ bụ mgbe ha na-eme nchọpụta na nnyocha n'ihe gbasara ya bụ okwu ka ha chọwara ụgbọala ya bụ nwoke ma nweta ogbe ebe edowere ya bụ ụgbọala. N'olu okwu ha kọwara na ha nwụchikọrọ ndị niile ha nwetara na ya bụ ogbe wee ruo mgbe ha kpọrọ ha wee gaa gosi ha ụlọ ebe onye dowere ya bụ ụgbọala ebe ahụ bi. Ha bụ ụmụ ikorobịa 4 bụ ndị e nwetara ma nwụchie na ya bụ ụlọ kọwara wee sị na enyi ha nwoke bụ onye nke dowere ya bụ ụgbọala anọghị n'ụlọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South n'ime steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. AVG action, AVG action, action vigilante. Unezi anya na funa ndị Ọba. Ife awa Highlander. Onye nwe moto kidnap onye nwe moto na 6 million gbagbuo the person. So this evening ka je the operation. We nweta this motor with tracker. Na side ile journey. Anyị nweta moto. So akpụkọrọ sizie ndị niile n'ebe ahụ, ofu onye n'ime ebe wesị na onye paaki moto. Tuzie aka n'ebe obi na Fordek na elu ebe ahụ bọs Rada Press. Ruo bụ na the main person na-asị paaki moto anọla mana mmadụ ya nọ n'ime the house. Fa na-ekwu na ọ gafe adịva na ọpụ apụ. So fa nwekwara ekwu ife medi moto. Fa na-ekwu na moto ọ gafe. Mana moto agbagbu mmadụ agbagbu narị 6 million. So na anyị na-achọkwa ọ gafe ahụ achọ. Afa ya bụ Emeka, ọ bụ Rasta. Ọ bụ Dread. Ọ ebe nsị ka ngosi ndị Ọba mmiri niile azụ ụmụ m na-alụ. The CS Ọba na-ekwu. Chief Security Ọba na-ekwu. The moto. I had to cover go the moto. And unfortunately, onye nwe the moto agbagbu ya agbagbu. Wepụ 6 million na akaụntụ agbagbu ya biko no. Anyị na-etoru the moto now with the 4 suspects. Mmemme the 4 suspects video now. Daalụ. AVG Action. AVG Action. AVG Action. action. AVG. Even I'm not back home. This Highlander. A na-arụrụ mmadụ this Highlander. Kidnap mmadụ narịa this Highlander. Nalụ onye ahụ 6 million. Gbagbukwa the person agbagbuo. So I track ya this moto. I nweta this moto side ile journey. Mgbe anyị bịala side ile journey ahụ, ewekpụkọba ndị niile nọ na street ka anyị wee marụ ndị paaki the moto. After ka anyị kpụkọzi ndị nọ na street, akwụọ ndị paaki moto. Anyị wee jee na house a gosi anyị paaki moto. Ndị paaki moto jee na the house, boss wa the house. If I do we below, one couldn't be in the house. 10 boys, guys. You know. 10 boys. Yes. Well, 10 boys be in the house. Mgbe anyị bịa anyị nweta mmadụ nọ 6 ya nọla. Onye nke paaki moto paaki bụ ọgafa. Osolo nọrọ ya. Nke ahụ bụ Dread. Ka afa ya? Ọ bụrụ onye abụọ guy. Ka afa ya nke ọ. Chidera Godwin. Okay, ka afa ọgọn. Guy bụ Victor. Victor. Okay, ndị a ka anyị nweta na the flat. Mana anyị nwetala Chidera, anyị nwetala Victor. Ndị a bụ ndị anyị nweta. So no, a na hand over to SARS.
ka fa mazie ebe fa si bute moto onye bu moto onye nwe moto afa nọ na kịta ekidnap anatue 6 million mesikwa agbagbukwa the person nọ luzie SARS fa kọwazie ọfụma onye na-ekwu bụ chief security ọba the CSO na-ekwu daalụ nọ AVG action AVG ebe onye na-eme bụ na ọba ka ọ na-eme daalụ nụ nke echi ya zero ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara na etu anyị si eme ya deere ebumnuche gị etisuo hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.